Ndewo. Ndewo. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma. Ka ị mere? Adị mma. Biko eweliwe nwere ike ịgwata ya aha gị? Aha m Pastọ Onyemaechi Ikechi. Daalụ pastọ. Ị bụ onye Abia steeti? Abụ m onye Abia steeti, Ụmụahịa ya. I sokwa na ntuli aka emere na Nsọ maka aka ga-achị Abia? Emere m eme, eso m. Otu si hụta ya bụ ntuli aka? Ọ gara ọfụma because onye ndị mmadụ bụ n'obi bụ onye winrin. So ọ bụ ya bụ onye nwere mmeri and obi dị anyị aṅụrị and obi anyị wụkwa ka ọ ghara imewapụ anyị obi ka o mee ka youth tụnyere ya aka nweta ọrụ ka enwee ihe dị iche na the steeti. O nwere ofu ihe maọbụ abụọ gbara ọkpụrụkpụ ị nwere ike gwa anyị nọọ ihe ndị mmadụ na-atụ anya n'aka ya? Ma o nwegodi otu ihe at least ka onye anyị okporo ụzọ dị mma, at least ka enye anyị okporo ụzọ dị mma n'Abia steeti rụgasịkwara anyị ebe enwere ike na-arụ ọrụ bekee dị iche iche ka ndị anyị gara akwụkwọ were nwetakwa ebe ha ga-arụ ọrụ. Ndewo o, imeela maka oge gị, daalụ. Ndewo. Oke ọma, ụtụtụ ọma. Ụtụtụ ọma, nwanyị ọma. Ka ị mere? Adị m mma. Biko ị nwere ike ịgwata ya aha gị? Aha m Ezichukwu Gideon Chikezie. Ị bụ onye Abia steeti? Mba, abụ m onye Imo steeti. Mana ị mere ntuli aka emere na Nsọ maka aka ga-achị Abia? Emere m eme. Ka ị si pụta ya bụ ntuli aka, ị nwere ike ịgwatụ anyị? Ọ gara ọfụma. Ka ihe iche na ihe ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a? Ndị mmadụ na-atụ anya ka ọchịchị nke awụrụ nke ga-apụ iche na ọchịchị maka ọchịchị ndị nke anyị nwere na mbụ ọwụchaghị nke nyere ndị mmadụ obi aṅụrị. So onye ọbụla na-atụ anya na otu anyị si mee ntuli aka ya wụrụkwanụ onye ọtụtụ ndị mmadụ chọrọ meriri ka ọ wụrụkwanụ ọchịchị ga-apụ iche na ndị ọzọ na anyị enwela mbụla Abia steeti. Ọ ihe nchere maka ya. Imeela o, daalụ maka oge gị, ndewo. Okay, ndewo ma. Ma ụtụtụ ọma. Ụtụtụ ọma, madam. Ka ị mere? Adị mma o. Biko gwatụ m aha gị. Amụ ahụ comedian appearance. Comedian, ndewo. Nwanyị dị mma. Ị bụ nwa afọ Abia ka ị bụ? Ahụ nwa afọ Anụchukwu in Abia State Local Government. Ka ị si hụta ntuli aka emere na Nsọ maka aka ga-achị Abia? Ntuli aka emere dị mma, anyị laikiri otu o si ma ya na-ekelekwa nwaanyị anyị na-eke nke a kwechiri n'isi adịghị ana bribe. Nwaanyị ọzọ si ya wezi nwaanyị ozi si yes ya chọrọ ọganihu Abia steeti, ya chọrọ dị mma Abia steeti. Ada like m na-eji eme election ọmọgo mgbago emere ọmọgo gwanye eji ma election emekreshi everywhere dị ntight enwesa agụ gọọmenti na Abia steeti because anyị nọtara family party ike. Family party egbula ya egbu a mpachia mmachia. So nnọọ election nke ọ dị ga-adị anya obi ụtọ dị m si mba adịghị anya ugbu a gọọmenti dị mma bịa n'Abia steeti. Ndewo. Ka ije n'onye ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a? Itike? Ka ije n'onye ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a? Ndị mmadụ na-atụ anya na ọ good gọọmenti batara because even that day declared winnership of governor. Obi ụtọ dị ndị mmadụ, ọ dịrị obi ụtọ ọhụrụ dị ndị mmadụ n'Abia steeti ahụtụbeghị m ya before. Obi ụtọ dị ndị mmadụ efu jubilation gate everywhere even famu ese ebe ala ebe m bi tower everywhere hold up juru everywhere. Ije si yes vision ourself people are familiar si yes vision ihe dị mma abatala, ihe abatala, ọganihu abatala because ọkwa gị ọchịchị ndị agụrụ. Ndewo o, daalụ maka oge gị. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma nne. Ka ị mere taa? Udo dị nne m. Aha gị gịnị biko? Aha m Mr. Fidel Soba. Ị bụ onye Abia steeti? Yes. Ụmụnnochi. Ị sokwa mee ntuli aka emere na Nsọ maka aka ga-achị Abia? Yes, emere maka gọvanọ maka ihe dum emere maka ntuli aka emere m eme. Ị bụ ezi nwa afọ. Ka otu si pụta ya bụ ntuli aka biko? Ntuli aka ahụ gara ọfụma n'ebe unity ebe m nọ. Bete ọ eziokwu na emere ya agacha bete ya rụzie n'ikpeazụ mgbe asị ka ihe anyị na-elezi anya ka ha kpọọ mgbe o kwesịrị ịkpọ.
so ha bịa delay ya so ya na-emezi anyị iwe na-ewe anyị nwe obi mgbakasị dudo anyị ma ebe anyị focus wee tụọ the vote so ma ha bịa delay wee ịgụ the vote na ịkpọ the result obi dị onye ọla njọ mechara akpọ result ka oke obi dị gị kai even mala Facebook self m post kwara o nwere ihe post kwa na Facebook ihe gbasara incoming governor Dr. Chioma Alex OTTI so o nwere ihe post na WhatsApp say na all our able incoming long expecting governor because anyị atụrụ the first time ha wari anyị tụọ the second time ha wari anyị spend this third one ọ ya mere o ji delay anyị sị na mba na iwe bịara onye ọbụla fact o nwere ihe ị na-atụ anya ma ọ bụ iche na ihe ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị nwetara mmeri ugbu a anyị na-atụ ọtụtụ ihe anyị na-atụ ọtụtụ anya ihe anyị ma na this gọvanọ ọwụ onye anyị bụrụ obi nwụkwara onye nga zụtara ya ahịa anyị tụrụ ọ mere anyị ji sị ka anyị vote the first one ha wara the vote kwa the second time ha warịkwa anyị ji si abịa na mas Chineke mebere ya baa na Labour Party nwe ebe ahụ ụgbọ na-aga aga anyị votu sie ike anyị na-atụrụ anyị na ka ọ hapụ otu anyị agharịpụ ya anyị makwa na ọ ga-agharịpụ anyị mana amakwa na ọ ga-arụ ezigbo ọrụ dịka gọvanọ anyị bụ n'obi bikọs o nwere ya bụ n'obi wee tụọrọ ya vootu imeela o daalụ maka oge gị ndewo nụ ga welcome nwoke ọma ụtụtụ ọma ụtụtụ ọma nwaanyị mara mma ka ị mere taa adị m mma biko na-egbugo oge gwata ya aha gị oke aha nwụ Ruben Ụzọigwe ị bụ onye Abia steeti mba ụmụ onye Imo steeti mana ebiela m Abia steeti ọtụtụ oge so ihe gbasara Abia adọrọ m anya ọfụma isokwa mee ntuli aka emere na nsa maka aka ga-achị Abia ya emere m ntuli aka ọfụma eso m mee ya so emere m ntuli aka and dịka anyị mere ntuli aka ahụ anyị nọgidesiri ike hụ na ọchịchị obi ọtụtụ ndị mmadụ mejupụtara banye pụta n'igwe even though mgbe a na-eme ntuli aka ahụ anyị nọ dịka m nọ na voturu m na Urban Ward 2 ebe ahụ my ward ebe ahụ ka m nọrọ tụnyere onye wu ọchịchị obi m so emere m ntuli aka ọfụma ihe iche na ihe ndị mmadụ ma ọ gị nwa na nwe gị na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a dịka nwa amadi a nwetara mmeri ama m na mgbasa ahụ a kpọrọ okwe ntuli aka ahụ ọrụ na ya nwa meriri ama na ọ pụtara nke mbụ pụta nke abụọ pụta nke atọ iji gosi na ọ dị nkwadobe ịrụ ọrụ na Abia steeti and dịka o nwetara mmeri anyị na-atụ anya na ndị ahụ pụtara n'igwe tụọrọ ya vootu na ọ ga-agharịpụ ha anyị na-asị ka o nwee ike chi Abia ka ahụ ihe dị iche kemgbe ọtụtụ afọ anyị bi n'Abia steeti a ka anyị hụ ihe dị iche n'aka ya anyị na-ele anya ka o mezie Abia otu ọ kwesịrị ịdị imeela maka oge gị daalụ ndewo nwaanyị ọma jisie n'ike ka onye nwaanyị gọzie unu nna anyị kwu ụtụtụ ọma ụtụtụ ọma nwaanyị ọma ka ị mere taa apụtala m anyị na-agakwa ọfụma udo dị gọdee biko ewela iwe gwata ya aha gị ahụ Mr. Ugochukwu eji mmadụ ị bụ onye Abia steeti na-abụ onye Imo steeti mana ị na-azụ ahịa na Abia steeti yes eji m aka na isonye na ntuli aka emere na nso a yes esoro m aka anọ m na Ụmụeze Emede ebe m tụrụ my vote and obi ụtọ m nwụkwanụ na vote anyị tụrụ n'izu a enyere ya anyị because other years ndị emeela anyị 30 but this time around vote anyị tụrụ anyị gara aga binye aka echi otu akpọrọ anyị result ọ ya isi obi ụtọ m kee ebumnobi gị maọbụ ihe iche na ihe ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a nwoke a wetara mmeri ahụ a na-akpọ Alex OTTI ọ bụ okenye ọ makwa ihe dị mma ọ ga-emere onwe ya so that mgbe ọzọkwa ọ n'idikwara anyị anya bịakwara ya aka anyị nwere hope na ọ ga-arụrụ anyị ọrụ dị mma imeela maka oge gị ndewo nwaanyị ọma oge ọma ụtụtụ ọma ụtụtụ ọma nwaanyị ka ị mere taa adị m mma ama m na ọ na-aga ọfụma ekele dịrị Chineke gwatụna ya aha gị biko aha mụwọ Christian Ugochukwu ihe dị Igbo ị bụ nwa afọ Abia steeti yes afọ Ụmụahịa North ndewo biko gwatụ m maka ntuli aka emere na nsa maka aka gachi Abia
obi dị m nnọọ ụtọ na ntụliaka nke mere maka na mgbe gara aga ọ bụ ihe anya mmiri akwa na ya tụcha atụmaka ha eme uche ha mana obi dị anyị ụtọ na anyị tụrụ vootu defendekwana vootu anyị tụrụ akpọkwa rizọtụ ha nwee obi mmeri and obi dị ha nwere fat egwaghị eziokwu na everybody is happy about it. onwe ihe na-atụ anya n'aka ọchịchị ya nwetara mmeri ugbu a ma onye iche na onye ndị mmadụ na-atụ anya n'aka ọchịchị ihe atọ ya buru ibu n'ebe ọ nọ anyị na onwe ya maara na Abia steeti nwere ezigbo nsogbu for past 24 years on development, no road, no water, nothing. But we are believing that na ọchịchị Alex Oti ka anyị mma n'ahụ anyị na onwe ya maara ọrụ nwere ọrụ buru ibu a chọrọ ka ọ lepụ ndị gọfada anya ma mee ihe Chineke si ya mee iwulite Abia steeti ka ọ wụrụ obodo kasị obodo na akpọrọ obodo nke Chineke ka ọ wụkwara n'eziokwu n'obodo nke Chineke. imeela maka oge gị ndewo nwanne nwaanyị nwanyị ọma ụtụtụ ọma Ọtụtụ ọma. kekwan Adị mma. gwatụna ya aha gị o Aha m Monica Chinedu. Ana m onye Abia steeti Isikwatọ. daalụ isokwa mee ntụliaka emere na nsọ maka aka ga-achị Abia Eso mee ntụliaka emere ọchịchị a. Anyị voturu Alex Oti. Alex Oti bụ onye Labour Party. Ọkwa na onye anyị na-atụ anya ya ka o win votu anyị mere ka o nwee ike helpụkwa anyị na ihe ndị na-aga ọnụ na Abia steeti anyị. Anyị na-achọkwa Abia steeti wu steeti anyị na-achọ employment. Many of our youths now nọcha na enweghị ọrụ ha na-arụ nwekwe ndị na-arụ na anaghị akwụ ụgwọ otu a na ọ baala n'ọchịchị ihe anyị na-atụ anya ya ugbu a bụ ka ọ nwee ike ndị anya na-arụ n'ọrụ ka ha nwee ike na-akwụ anyị ụgwọ ka ndị na-enweghị ọrụ nwee ike nwee ọrụ ha ga na-arụ ụzọ anyị na-adịghị mma ka ha nwee ike mezizie ya ka ọ dị mma ka moto nwee ike na-agafe ka ọma ya wụ ihe anyị na-atụ anya Alex Oti ka o nwee ike mere anyị otu ọ baala n'ọchịchị. ndewo o daalụ maka oge gị. Thank you. mara ma ndewo Ndewo. ka ị mere Adị mma nwaanyị ọma. biko nwere ike ịkwata ya aha gị Okay, aha m nwa Ada Amarachi Oji. ị bụ onye Abia steeti Abụ m onye Abia steeti. ị mpaghara ọ Awụ m Ibe ka alụọ m n'ọhụhụ. daalụ Welcome. isokwa mee ntụliaka emere na nsọ maka aka ga-achị Abia Yes, eso m mee nwaanyị mara mma. ka otu obi dị gị ka otu si wee pụta ya Na obi fụrụ mkpụ. Obi tọrọ m ụtọ nke ukwuu. N'ihi na anyị nwawo ndị ọrụ bekee anyị ahụchiela anya na Abia steeti. Na-akwụghị ụgwọ ndị na-arụ na HMB almost 2 years. Hapụgodi local government. Ndị ọzọ ndị lara ezumike nka. Ha atala ahụ too much na steeti anyị. Ụfọdụ ha anwụchiala, ụfọdụ ha ka dịkwa ndụ. ka ihe na-atụ anya n'aka ọchịchị a nwetara mmeri ugbu a Biko ihe anyị na-atụ aka n'anya ya wụ nke mbụ ka ọ na-eleta ndị lara ezumike nka na-enyetụ ha nwa ego ahụ n'ihi na ọwụgodiri gị nwa ọ bụrụ na ọwụ nne gị ọsọgodi gị nye ya 1 million ma o wetabe nke ya ahụ how little ọ dị ọ na-eme ha obi ụtọ ka nke mbụ ka abụọ wụ ndị ọrụ bekee ị na-akwụ ha ụgwọ mgbe ọbụla oge ruru na-akwụkwa ha ụgwọ ha ji gaa leave allowance because since 2010 or 2011 onwe ihe dịka leave allowance ọhịa anyị na-atụ anya na ọ ga-emere anyị ndị ọrụ bekee ka obi wee dị anyị mma. ndewo nwaanyị ọma maka oge gị Ndewo. daalụ